Onye na-ewuzi n'obodo na epụta na-achọ ebe mmadụ nwụrụ ebe a na-amụta nwaanyị, ebe a na-eme traditional marriage ka o wee lizigodo nri. Oluzie ebe mmadụ nwụrụ n'ebe she's like a mother to us, she's like a mother to us, she's like a father to us. Ọmakwa onye ọkwa agụụ na-eme ya ka o digo tachigodo ọsọ ọ na-eji ozi na-erufu ose ebe akwụche na nwanne nne ya ma nwanne nne ya nwụ. Ọmakwa onye nwụrụ na ọkwa agụụ ka ọ na-ebelu. She's like a mother to us ka o digodo nri tachi ya ọsọ ka ọ malụ nke a na-aya ya. Ọpụta ọjọọ gị ma nwe ebe ọgba ebe mmadụ nwụrụ ebe ọgba ndị ga-ekwu okwu ọsị na ebe ọgba ebe mmadụ nwụrụ. Agụụ na-eme ndị mmadụ alụ na Naịjirịa kịta efu dị mgbe ọ na-ama eli agụụ erika, agụụ dị too much na ọ bụla ya afọ n'ọchịchị Tinubu akabeghị aga ụdị etu a. Ị mara nwere ndị be anyị kwu na agụụ mere ala ji lespata ya motu o jide ala majiri ọsọ ya akwala na ndụ. Yes, agụụ mere ala ji lespata ya motu o jide ala majiri ọsọ ya akwala na ndụ. Ya agụụ mere rich man wee bifegharịa aka lee one of his property ka ya ga-emezi